si na zite osugolu unu this night osugo kedu ife na adọrọ nwanne gị aka n'akwa ezite ka nsechukwu na PS onwe ya nke bụ PS onwe ya can you calm down and talk to me ka nhale nwa gị ezigbo ụla na gịnị mee ọ na-ewelu shine dị na gị nwa t-shirt na-etinye n'ebe onwe ya otu n'imi kịta chegodi cheno ebe a ka m si gị mgbe ya nọ gị n'imi playful thing gịnị bụ playful thing n'Igbo ihe a na-egwu egwu bụ ihe nọ gị n'imi kedu ebe isi weta ihe a na-egwu egwu nọ gị n'imi akwazite so ị mara ị na-akwazite so this t-shirt divide in half. I see. This t-shirt divide again. In half. Oh, divided in half. All the half now. Okay, zite eba cancel chukwu eba. So in communicating for mathematics, more side of half of the t-shirt, the more is zite. So supposed to be using this t-shirt whatever you're supposed to use it whatever you chuck in communicating of mathematics. It the half, all the half, zite the half. Makia ki ji wee na-atụpụ design dị na ya na-eti n'imi gị. Mom, this design already all the eternity. All the eternity omanvu. All the eternity. Omangwu. Okay, omangwu agwu all the eternity. All this still look very new. See? Kamsi ya chukwu ihe njo gị bụ kedu onye nwe t-shirt a? Mommy, I see this t-shirt be for only Mua. The Agunwai only for Mua. Okay, the Agunwai. Okay, gị na zite nwe ya. Okay, elu nọ n'afịa si chimo ofu t-shirt for zite na Kamsi. Daddy got this t-shirt only for Mua. Daddy got the t-shirt. But you see, with the blessings of your mother, that I kwesịrị na-share. Okay, ask with the blessings of a mother. Nunu kwesịrị na-share ya. Daddy gotere ya zite. Mua beze see with the blessings of a mother. All right. Okay, with the blessings of the mother can you wee sị gị tụpụ shiny dị na t-shirt tu n'imi. Or blessings of the mother sikwu gị nke a. Mom, he blesses this t-shirt. Shine can bless more, even more. Bless the t-shirt. In a top of shine, keep bless you and give him more. Because he blessed the t-shirt. Now all the blessing now the shine. When I make the t-shirt like this. Ados as na that t-shirt. Just do it on my nose. Can I be in your blessing to puta? N'imi gị. Okay, now can I have go to t-shirt? Can see. Kedu why you ji wee tụnye that thing n'imi? Maka gịnị? Maka nchọrọ eti cool. Ịchọrọ eti cool. All right, okay, ịchọrọ eti cool. Maka I bless ya so nchọrọ do ya na n'imu. Can see, isi na ịchọrọ eti cool. Ke na bụ onye ị ga-anọ eti ya. Na unumo nchọrọ ka sag. Ịchọ ka ịsa gị ya. Okay, nye ka ị na-asa gị. Okay, go shale, it's a good day, in a ganalina, it's a good day, cause in a palina, it's a good day, and a nigga come in now, but so bad I want to canno, as a condemn says nigga, come give me your love, give me your love, I shall bend this in top bands and a band, can go, as a bandit in the Sepulana, go, Sepulana, Chinyakenu, Sepulana, Bulusai Tebulania Koji Denisi. Vunia Burienu. All that mellow gal, stress your hand. Potanozo, no lebana, go, Shirley, it's a bit day, it's an asking Baba go, Mwete Galitena.
Baba go shale. It's again. Ay, imagasanina. It's a ay, and the gatanina. It's again. Ay, and a chicken, nigga, it's a me the club. Fansuvana can think the